Ị na-azụ ebe ọbụla ị nọ, oche dịchara canopy ji ya elu entrance niile a. Biko, ndị a nọ n'ihu anyị bụ ugo nnọchiri Odenigbo. Bịa ka ndị a nọ n'ihu anyị nnọchiri Odenigbo. Ndị a kwuru maka ana na canopy na oche dịchara canopy. Ebe ọbụla ị nọ na-ala azụ, ọ dị ka Odenigbo na-apụtazi. Anyị na-ekele ndị niile na-ete ịgba, mana ekele aka na-akụ nkwa, ndị na-akụ ịgba akpụ ugo, ịgba ehurekwa agụ. A ga-eme anyị ihurekwa agụ na December 1st, na ọ bụ na tata gasịa, December 1st bụ anyị ihurekwa agụ. Ọ bụ ndị chizuru echizu na-ete ịgba. Na mgbe ochie, o nwere nwoke a sị na o tekatara ịgba wee tube mma ịkpa na adị maka soro ewuru ọkụ wee na mgbe nwoke na mmadụ na-adị nsọ. Biko, ndị a nọ n'ebe a agbọkọ, ndị a nọ n'azụ oche, enwe ndị tupucha na-ewe oche ihe na-eme. Ụmụazị a gaa n'azụ oche, ị ga-afụ ihe na-eme. Ọ bụrụ onye nọchi ndị mmadụ, onye ọbụla gaa behind the chairs, gaa behind the chairs. Ọ bụrụ na ị chizuru echizu, pụta bete ịgba. Biko, na enyi ya Paparoro na-eme. Paparoro ga-agbaju mmiri na cup. Ọ gbaa aka na cup, ọ na-agba ka pump. Okwu aka na ikuku, ọ kwụsị. That is the magic, signs and wonders. Ọ bụrụ fụna mmiri agwụgo. Biko, ọ bụrụ na e nwere aka afịa ga-agbaba Paparoro na-eme ọsịsọ na so. Yes, biko, ị nọrọ na-azụ obere, ị nọrọ na-azụ obere. Biko, ndị a nọ n'ihu anyị, ada bụrụ n'ihu anyị akpụ ụzọ. Kedu ndị a nọ n'ihu anyị? Ada bụrụ ndị a nọ n'ihu anyanwụ, m ga-esi n'ihu anyanwụ pụọ. Ndị a nọ n'ihu anyanwụ gaa n'otu a na ada nọchi ihu anyanwụ na ịkpa n'aka. Ndị a nọ n'ihu anyanwụ, ụnụ nọchiri ihu anyanwụ, ụnụ ga-anọ n'azụ ebe niile na ukwu nkwu a chance bịa. Ada nọ n'ihu anyanwụ na ịkpa n'ada. Kedu ndị amaghị m ka ndị vigilant group ebe a ụnụ na-abịakọta ndị a na ada nọ n'ihu anyanwụ na ịkpa n'ada. Lee chance n'ukwu nkwụ a. Ndị a nọ n'ụzọ ebe a, ụnụ ana ndị a nọ n'ihu anyanwụ, ada bụrụ ọkụ ihu a na-akpụgo na ịkpa n'ada ma motorcycle na ana. Yes, that is the fantasy, the ecstasy, the beauty. That is Papa Roro from Umuzi Akpugo, based at Agbani. Dewokwa, our big brother. Onye ọbụla mana ya nọ n'ihu anyanwụ na azụ, ọ bụrụ na ị na-ete ịkpa mana ịgba ihe n'ọkpa ịgbafere n'azụ ebe ọbụla ị nọ. Papa Roro ji egedege igwe ahụ eburu oche. Biko, a na-akụkwa aka ebe a? A na-akụkwa aka ebe a? A na-akụkwa aka ebe a? Papa Roro ji sọsọ egedege igwe wee buru oche. We have His Royal Highness Igwe Okweme one of Ogoge Jabugo. He is seated in council. A na-ebe a wee na-ene anya ihe na-eme. That's so. Ah, Eze dibịa, Eze dibịa anaghị anaje. Eze dibịa anaghị anaje, a na-asị gị nnọọ. Otu a ka ọ dị, you're highly nnọọ. You're highly nnọọ. Eze dibịa na-asị